Ọ bụrụ na nwa gị nwaanyị lụrụ di wee lue wee na-akụ ya ife, na-akụ ya ka akụgbuo, o wee bịa na-ayọ gị sị gị ka o chigete ejọ sị na ị chọrọ ka nwa gị nọrọ be nna ya, nwa gị lụrụ di na o nwere nwa gị lụrụ di ga-anata be nna ya bịa nọrọ. Chei! Nwoke na-ayọ gị ịjụ, nwaanyị na-ayọ gị ịjụ, nwunye gị na-ayọ gị ịjụ, nwa na-ayọ gị na-asị gị na a ga-egbukwe nne ya ejọ. Ị bụrụ nwa afọ, ị ga-eji maka na papa gị sị mba wee nọ n'ebe afọ. Denu gị nwa jụrụ ajụ, ọ bụrụ na o nwee ife mere nwa afọ, ọ na isoro wee keta oke njọ. In fact, ife iketara bụ 100%. Ọ bụrụ na akụba gị ka akụgbuo, ịgwa ndị be unu fajụ, jiri aka gị zelụ ndụ gị maka na ọ gị ka a ga-egbu. Oh yes, this story nke ọ na-adọ na peji m, ọnwa mmadụ ka akụgburu, papa ya na-ebe alịlị, ọ ga-ebegide alịlị wee nwụọ mgbe ụwa anyị, mgbe nna anyị, mgbe ibie gịnị wee mesizi onye gburu egburu ya. Onye gburu egbu gị o. Oh yes. Mama mpụta na di, I don't want to be a divorcee. I don't want to be this one. I don't want to be that one. I'm not supporting all those things. But your life is more important than any freaking thing. Anything. Yes. Maka na this girl I come again now, anya mara the full story. Maka gịnị? Ọ ma nnọzi, ọ nọrọzi ka okpele ọnụ ya. Daalụ nụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.